Igbo bụ Igbo, asị m Amaka mekwarụ nwoke mekwarụ nwaanyị, Chidimma dịkwa na ndụ unu. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m ọzọ. Anyị abatago n'ihe gbasara mgbọrọgwụ na mkpa ahịfịa. Nwa onye Igbo gee ntị. Unu ama ahịfịa ọgwụ bụ ihe, unu ama ihe ọ na-arụ. Mana tupu m agawa n'iru, ọ bụrụ na ọ bụ mbọsị nke taa bụ mbọsị ị na-afụ m, asị gị nnọọ, aka m bụ nwanne unu nwoke bụ Maazị UC. Na-esonyesiri m ike n'ihe m na-eme na my all social media handle, both YouTube, both TikTok, both Facebook. Ị ga-amụta ọtụtụ ihe ga-enyere ndụ gị aka. Ọ bụrụ na ị na-afụ ihe ozi m, biko na-atụsa ihe ozi a ka e nwee ike isi na nwee ike ịzọta ndụ ụmụnna anyị. Nwa onye Igbo gee ntị na ndị be anyị si na onye chi na-azọ na-azọ onwe ya, mana aghara ndụ kpaa akụ, onye iro erie, na mgbochi ọya ka mma karịa ọgwụgwọ ya. Afịfịa ọgwụ a ka a na-akpọ Vim. Bịa nso ka ha fụ ya. Vim, unu afụrụ ya? Ọ na-adị efukarị na nkwụ. Ọ na-adị efukarị na nkwụ. Ịnekwa anya n'ebe nke ị ga-afụkwa ya. Ihe bụ ezigbote afịfịa ọgwụ ka ọ bụ. Ezigbote afịfịa ọgwụ ka ọ bụ. Ọ bụrụ na ị ma na aka gị adịghị ọcha, ejekwana ehota ahịhịa ọgwụ a emenụ m ihe ndị a m ji agụsịrị gị. Ya hotere m ahịhịa ọgwụ a ebe ọ dị na nnukwu. Hotere ya ebe ọ dị na nnukwu. Ihe a na-akpọ ya, ndị be anyị na-akpọ ya bụ ji nwa nnụnụ. Ji nwa nnụnụ. Ọ ihe ndị be anyị na-akpọ ya. Mara m ihe ndị be unu na-akpọ ahịhịa ọgwụ a. Ọ bụ n'oyibo ọ bụrụ Vim. Ihote m ahịhịa ọgwụ ode, in fact, ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo ọbụla, ebe ọbụla ị nọ na, yọọ ndị bụ na ọ bụrụ na ị nọ mba obodo oyibo ka ha hote ha ahịhịa ọgwụ a, ha dry ya, pakeji ya, send ya gị ebe ị nọ. Then iweta ya ụdị ọ dị, ime gịnị? Isuelu nye esuelu, suderu nye esuderu. Then mee gịnị? Were mmiri kpachaa ya. Were mmiri ya wara m arụ. Ịgwa gị eziokwu, ọ bụrụ na o nwere nke iritere dịka nsị maọbụ nke ịzọtara azọta maọbụ nke mmadụ kụrụ gị akụ, nya bụ ihe ji alachighara ya. Ihe bụ back to sender, eji eme back to sender. Mana ị yarịkwa chọọ na aka gị dị ọcha, na ị naghị echere mmadụ maọbụ na ị nọghị n'izu ebe a na-abụ izu iwezuga maọbụ iwepụ ndụ mmadụ. Jee chọbara m ya bụ ahịhịa ọgwụ a. Onye ọbụla na-eme ihe gbasara mgbọrọgwụ na mkpa ahịfịa ga-ama ihe m na-ekowa. Ejikwa ya arụ ọgwụ ọsa, mana achọrọ m ịgwa gị nke a ka ị nwee ike ịmata ya, maka na nke ikpeazụ a bụ na onye rụọ ụka ọfụ n'anya, onye ji iwe ogwugwu ọ ga-anwụrụ udo. A gwara m gị sị gị na ihe karịa uche nke mmadụ nghọta n'elu ụwa ebuka. Ị ga na-afụrụ nya mana ị marọ ihe ọ na-arụgasị. Ọ ya ka m sị gị ka m kọwara gị na nke ikpeazụ a ka ị nwee ike ịmata ihe ọgwụ a na-arụ. A sị gị na ihe ndị be anyị na-akpọ ya bụ ji nwa nnụnụ. Ji nwa nnụnụ. Wetara nya ụdị unu fụrụ ọ dị, sudere nya. Weta mmiri ji awụ arụ wee pachara nya, wee ya wụara m arụ. Merụ nya, ọ na-epekata dị mpe na bụ nọ 2 times in a week. Megoro ya 1 month. Bịa gwa m ihe ịfụrụ. Ndewo na ị ga-atụsara m ozi a ka e nwee ike ịzọ ndụ ụmụnna anyị. Cheta na ndị Igbo sị na aghara ndụ kpaa akụ, onye iro erie. Igbo bụ Igbo, asị m nke onye chi na zere ma nze zerekwa ibe ya. Ndị be anyị emesịa.